So ihe na-ewe ndị mmadụ iwe bụ na Ebuka Obi na-eme Holy Ghost Court. Okay, Holy Ghost Court in the sense that na it's a reunion program set aside in the Zion ministry ka e wee mee gịnị? Ka e wee kpokọnata ezinụlọ ọnụ. Now, ka njikere, most of those married people, most of those married people na-abịa Zion, 80% of them are wedded in the Catholic Church. Kedu onye mee ha marriage counseling? Or Catholic Church. They are wedded in the Catholic Church. Now the family are no longer living fine. What effort has the priest made to bring them together before ha pụtabazie ezi? What effort have they made? And the priest ka na dị busy na-azọ bazaar, na-azụ ego launching, na-achọ big man na-eme occasion aya ejeli ya mgbapụ ụlọ, ka unu dị busy na-achọ big man nwa unu na ya ejelubere ya. How many times ka unu wepụtago time unu as a priest malekene the pain of the people nọ under your jurisdiction, bụ under your control, that are doing well? How many times have you people cautioned married women the way ha si enye unu more respect they ha deserve a na-enye ya unu? How many times have a priest come out to caution women? Ọ ya bụ agbasa akwụkwọ n'ihi na nwabe di unu, unu adọnọ mere meeting nke unu, emere meeting nke ọzọ, atụ ego committee nke, atụ ego committee nke, eme account nke, eme nke ọzọ. Families are being destroyed, destinies are wasting. How many times have unu fugo ndị unu gbara akwụkwọ, ha mụta ụmụ, ụmụazị ha na-aza abịa chọọchị? Sọsọ unu bịa chọọchị, unu afụ sọsọ nne, unu afụ nne tata, echi unu afụ mpa, nwanne echi unu afụ mma, nwanne unu ama mfu the children. How many times have you people called the children together, say ha, "Nna, kedu ihe na-emenụ?" How many times? Oh, abịaza Holy Ghost Court, which no na afụ this is a platform to gịnị? To unite. Ihe ndị afọ ihe a na-eme ya publicly is that ka ndị ọzọ wee mụta. There are so many things na-eme na family that people don't know. Unu, everybody who na-emphasize on kedu ka nwoke na nwunye si edina, kedu ka nwaanyị na nwunye na di esi edina, kedu ka ha si eme nke, kedu ka ha si eme nke ọzọ, and unu amụrụ na those factors are important in marriage. Unu amụrụ na ọ dị important na marriage ko because unu anara anụ nwaanyị ka unu amụrụ ha important those their intercourse, how, what it meant for family between man and woman. Ọ bụrụ na unu amara the meaning, can't you people, unu amara ihe o meaning, can't you people ask questions and read or also try to hear from these people to know what it means to them? How many Catholic families are wasting? Unu afọrọ the unu afọrọ ndị ọ na-akpọbata nyere ha aka kwado the family if money is really the problem? Because most times imecha ikicha all those things, if na 90% of them, money is actually the problem. Money is actually the problem because a sị na akwụ ji agụ mgbada abịala ya ụgwọ. Money is really pụta set the family, say, "Okay, na ene na ndị rice na ndị ego dị etu a, so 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 amount of money. Okay, na this family, I want to see your son. Son, I want to see your mother. I want to see your father." They will bring them together and reconcile. If people are not seeing that one, how wicked can you people be? Is there any other way to define wickedness if not seeing something good ebe mmadụ nọ? Ike unu gwụkwara m. Ọ na ị nọ ebe a, click on like and love, and if you have not followed this new page, go and follow this new page, Ezugo. Go and follow my new page. Follow my new page, Ezugo, because now na this new page mostly ka the men ekwe ya adazi aha, ịghọtara? So follow this new page. Go to Ezugo, click on follow and follow this new page. Let us continue. Ịghọtago this? O nwere ife kpatalụ m ji wee chọọ ka m discussụọ this Holy Ghost Court n'afọ ebe niile. Oge ọ na na-asịgo na-apụta ụmụ di na nwunye pụta, ha na-akọ, ha na-akọ, na-akọ, na-akọ. Let us talk about this Holy Ghost Court, because na ndị be anyị wụ ignorance ife na-enye ha nsogbu, and I don't know why these people seems to be hating on every single thing Evangelist Ebuka Obi na-eme, exception of none. Every single thing Evangelist Ebuka Obi na-eme, exception of none. These people are hitting on it so much that even Holy Ghost court, look, let me tell you, this Holy Ghost court, let me tell you why we should even appreciate Evangelist Ebuka Obi for setting up such an avenue to be reconciling families in a program. I believe now, for you to be talking about Holy Ghost court that has reconciled, that has brought peace to so many broken homes out there. Yeah, daalụ onye Igbo. It has brought peace to so many broken homes out there. Unu likere ka unu jee na nke na ka unu jee na court ebe a na-ege divorce cases, ka ọ ya wee iru ebe a ka ị na-egelu ikpe di na nwunye. Ọkwa ị prefer ya, ị prefer ka ejee na Brekete Family, ebe ya wee ruo na Brekete Family, di na nwunye adọ na ana a na-ekpe ikpe. Mgbe ahụ o sebe n'okwu, chetakwu na before eruo court na okwu esebe n'okwu. Chetakwu na before na ife mere eji wee jewe na Brekete Family na okwu ahụ esebe n'okwu. A dozie Emmanuel, I greet you. Ka osisi Chukwu, daalụ. Ịghọtago? Chetakwu na ife meru mmata ji wee ruo na Brekete Family na osebe n'okwu, and na everly people will still watch it. Ịghọtago? Chetakwu na ọnwụrụ na-edozili Judy Judy Ostailo and Obasidiye na Holy Ghost Court na Zion Ministry, there won't be need for noise niile a na-aga na social media, because every it has come out na social media. So what if na Judy Ostailo and the Obasi, imagine what would have happened na ọ bụrụ na fa bịara Zion, e wee kpọpụta ha na Holy Ghost Court wee dozieru ha. Two things we fire achieve. Number one, aya achieve peace between the di na nwunye na-enwe that matter aka escalate into ebe ọya duzi ọya do beyond control. Number two, other couples out there that are passing through the same matter, the same issue, will learn from what has happened and they will make amendment on their own. And that is why I've received several testimonies from people. You cannot see it on Zion page, but I was discussing with one of my fan kpọrọ from, is it United States of America or where ka that my fan kpọrọ from? I think it's US. O wee gwa m that since ha ji wee bido follow Holy Ghost Court Evangelist Ebuka Obi, especially when it has to do with marriage, that na ya na nwunye ya enwebughị problem for a very long time. It is only you that is blind to reality. It is only you that is blind to reality. You will love nya ife amelu between Osinachi na die. Let us take it na ha enwee na similar problem. Osinachi na complain, ejima Osinachi na complain na Osinachi jee lụwa ọrụ, rụcha ọrụ, na di ya enwe ife ọ na-alụ. O jee lụwa ọrụ, lụwa ọrụ, rụcha ọrụ, pụta, di ya anakọrọ ihe ego, anakọrọ ihe ego ahụ ma na-eti ya ife na anọrọ ya aka n'ime. Imagine na-akpọgotalụ these two couples na Holy Ghost Court, Evangelist Ebuka Obi were aka kpeelu ha ikpe a openly n'ihu ndị mmadụ. People afụ ya, ndị na-pass through similar things, they will learn. Some husbands, after watching that, they will learn automatically without even having any need to go to ebe a na-eji ikpe ikpe ahụ. Eh, ịghọtago? Onwere nwata na-eje. Daalụ, Dozie Emmanuel. Ndị niile na-eje that Holy Ghost Court, eh, ndị niile na-eje that Holy Ghost Court wụ adult. Some of them go in marriage 10 years, 15 years, 5 years, 3 years. Ha bụrụzi nwa. Experience has told them that they can no longer hide their dirty linens. It's better they bring it out so that somebody can look into it and settle it for the benefit of so many other couples out there that are passing through the same thing. Why ndị be anyị ji wee na-behave in such a way? Jee na court every day. Ọnwụ na ịnọ Nnewi, jee na court, jee na-eme court every day. Iru ebe a ka ịfụ divorce cases upon divorce cases, and a na-ekpe such cases, you are allowed to come to the court. You can come to the court. Nobody will stop you from coming to the court. Eh? You can come to the court. Ife ahụ a na-asị hụ ka mmadụ ghara ịnụ na Holy Ghost Court na na-abịa agba n'anwụ. Irukwa na court every day, efu ya. And at that particular state anọ na court, it is a broken bottle that has no mekwatarism. Iruo na Brekete Family, it is a broken bottle that has no mekwatarism. Iruo na nke a J Park na-ekpe na the hammer ka ọgụnụ, broken bottle has no mekwatarism. Ọ bịa ha n'ebe a na-ekpere iyi nya, ebe a na-emezi na onye a na-ekwu ka o wee kwugide onye a, broken bottle enwere ozi enemy, the matter apụgo out of control. So Zion ka nwee ebe ya hụ di na nwunye ahụ bịa mutually and peacefully they resolve that issue. Ụfọdụ n'ime ha sef bụrụ ebe o nwelu something do humanly possible Evangelist Ebuka Obi ya eme to make sure na that peace e restore na that family do permanent. He will do that within the course of this Holy Ghost court. E reconcile go father, mother with their children, e reconcile go broken marriages of over a year or 2 years, a stop go divorce cases, and the couples are living happily. E settle go a lot of problem between father and children, ebe nne tọnụrụ ụmụazị against their ụmụ, ebe nna tọnụrụ ụmụ ha against their father, ebe ụmụazị amalọ nna fa emegide nne ha, ife nne ha unite ha with ụmụ fa. Why are you looking away from the result and you are criticizing without fact? You are criticizing without fact. Do you know how many people that has learned even without going to anywhere? Nwoke watchicha Holy Ghost court ahụ, fụcha implication. Okay, let me take it for instance. There was a man na watch na Zion the other day. The man came up and he was sitting with Evangelist Ebuka Obi, and the man wee call story of how he divorced the wife mgbe ọ ka na-eti eti, mgbe ego ka dị ya na-akpa ọfụma ọfụma. Ịghọtago? Mgbe ego ka dị ya na-akpa ọfụma ọfụma. Ee, onye na-akpọ m anọ live oo. Ịghọtago? Eh? Ịghọtago? Now the man wee call story of etu, I hope ọkwụ nna ife m na-ekwu, ọnụ nna ife m na-ekwu. Somebody dey yes. Ọnụ nna ife m na-ekwu, somebody dey yes. Ọnụ nna ha. Alisa, Alisa alị nwa na ọgwụgwụ oge alị nwa. Ọnụ nna ife m na-ekwu, somebody dey yes. Ọnụ nna ife m na-ekwu. Onye na-akpọ m na group call ife a, biko, anọ m live. Onye na-akpọ m na group call ife a, biko, anọ m live. Ọnụ nna ife m na-ekwu. Another person dey yes. Chinonso mmadụ ka sị yes. Okay, then let's continue. Ịghọtago ya? Daalụ. So the man wee call of how it was wee regret how he handled his marital issue at the early stage, and na mgbe ahụ na o nwere ego. The man told every story, wee kwuo how he is regretting it now, wee kwuo how he wished that na no use no take option dị etu a or no take option dị etu a. Are you telling me that a lot of people who are na the verge of making the same mistake the man meru learn ho from the mis cannot learn from the mistake of that man? Especially when ego to na akpa kịta, if you know that na you have the whole world in your hands, are you trying to tell me that the story na ebe ị nọ ekwensu ji wee kwalụ ngwa ọrụ, ebe ọnwụ na Chineke ya eji aka emere onwe ya, ị na-agba mbọ n'ihi eje block ya? Ana m ajụ gị ajụjụ wee sị gị, are you trying to tell me that after honestly watching the video of that man lamenting and regretting the actions he took many, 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 many years ago, ife a na-akwụkwọ nwowo actions he took over 10 years ago, over 10 years ago or more than 10 years ago, the man na regret here in 2025, and you that is about to make the same mistake in 2025 cannot learn from the experience of a man who did exactly what you want to do 15 years ago and he's regretting it today? Is it not obviously that from the outburst of that man na Zion, that you can be able to see your next 15 or 20 years today? Eh? Ana m ajụ ajụjụ ngwa n'elu. Chinasa sịrị, you talk about 2 years, we are talking about 7 years divorce, and they were reconciled back in Holy Ghost court. You see? Ịghọtago? Eh? Eh? Ịghọtago? This story you are about to narrate now, I watched it as well. The man is regretting it and wanting Brother Ebuka Obi to reconcile the family through the children. Ifuru ya? Eh? Kedu ife kpatara na ụlọ ahịa afụnata ezigbo ife si ezigbo ife dọ ọwọwụlụ na-reconcile Judy Ostaino na Obasi na Holy Ghost Court? Ọ na ihe adụ happy na ife a na-afịọ na social media today about na ekworo ka m fụ ụmụ m na-eje n'odogwu na-eje ife. Are you not going to be happy? Are you not going to be happy that na reconcile ya, save that noise a na-eme na social media today? Okay, supposing na Odogwu na May bịara na Holy Ghost Court, and at the end of the day Evangelist Ebuka Obi do able to reconcile both of them without them going to the court. Now, no matter ha na-aba ala go na court and ifelu ha na court, ịghọtago, ifelu ha na court, it's obvious na ifelu ha na court na ọbago na kparụpụ kparụpụ, except na oye take special grace of God. Eh? Kedu ife kpatalụ na ụlọ ahịa afụnata ife ọma si ka ife ọma taa atọ? O nwere ife Evangelist Ebuka Obi mere ụlọ? A na-ajụ ya ajụjụ. Evangelist Ebuka Obi ka m na-ajụ, ọkabiri ome edewu, ọkabiri mpụta edewu, ka m na-ajụ ka ife that young man mere ụnụ. Eh? Kedu ife that young man mere ụnụ? Eh? Ị ya prefer ka di na nwunye na-egbusi onwe ha karịa ma na di na nwunye bịa na Zion ground, bịara ebe a narụ nzọpụta? Everyday na social media ka ị na-agụta so many shocking experiences people na-enwe na marriage. Is it hidden? Even if you don't see it na Zion page, ebe a na-enwe solution, because na Zion ground a na-enwe instant solution, but other ones ị na-agụta na social media, di m tiri m ife, ome m nke a, mee m nke a, nwunye m na-eme m nke a, ndị a na-eme m nke a, ị na-agụta ya every day na social media, and I have never seen you going to warn the couple, say ha, "No, you people should take this out of social media." You will enjoy the groove and contribute your own. Na ọ bụrụ na ọ na-aga aga meke menuru n'onwe na ebele. Now let me even go to ụfọdụ ndị pastors and ndị men of God, apostles and prophets, ndị kwuru okwu. My brother, Brother Jerome Ogbonna, agbago m ụnụ, the only problem I nwere personally, mụnwa nwere with Father Mbaka, is not knowing when you are supporting the kingdom of darkness and you will think you are trying to make a point, you are trying to prove a point. Let me tell you exactly what I meant by ife kwuru. Brother Jerome Ogbonna, you came out out of emotion, you dived into the matter. Do you know how, for example, do you know how many times ị na-asị there is a man here niile eme nka, niile eme nka? Kere ife kpatara na ị ya akpọ that man quietly, nye that prophecy? Ana m ajụ ajụjụ. Kedu ife ị ga-eji nọrọ n'ihu altar na-enye people different prophecies that has to do with their lives? Or na ọ bụrụ their personal lifestyle? Is it not their personal life? Why can't you call them one on one in your office or in a separate place and give them that prophecy? Ana m ajụ ya ajụjụ. Have you seen? Now, that one aside, we have said na o nwere ozi ọma anyị ezi ezi taa mmadụ anụboro. In other words, continuous of idezi ozi ọma ahụ ruo ka enwe ike na-echetakwala anyị nekwo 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 ịpụ chefuo. Now it is high time we bring in a little touch of reality into today's preaching. When you want to preach, preach and use a real life situation. Onwerezi onye nwe ụmụazị, ịghọtago? O tee na eji agwa school ha introduce ife a na-akpọ SE SEX education into our school curriculum. A na-asị mba, na ụmụazị ya ada anụ ife nwere ka o si wee dị ka ụmụazị ya ada anụ ife. A na-asị, as a parent, nwee one on one time to bring your girl child, jụọ ya ajụjụ gasị, jụọ ya ajụjụ, kụzigasịara ife onidere mma. Ụfọdụ a na-asị ka eke ihe esi ejekwu nwata nwaanyị jee na-agwa ya ife dị otu a na ị na-aghọ nwunye, ị na-aghọ nwunye. Definitely that is the life he or she is going to meet. So why can't you teach that child, ka that child do prepared, ka that child mara ife ahụ, even so that he or she can be able to make her own choices? Why are you going to allow them to ignorantly walk into that situation? Then they can no more handle it. What if you have prepared your daughter? What if you have prepared your son about what is yet to come, so that anytime though, like o nwere ụmụ nwaanyị kịta nne ha na-eke oshu ọfụma, ịbịa as a man before iwe nwunye ọ ya esi ezigbo ike, because na onweghị ụdị line ị ya akụ mmanya agwabụghị, onweghị ụdị line ị ya akụ mmanya agwabụghị na nchekizi. Ụfọdụ ụmụ nwaanyị a na-eji atụta ime ọwụwụrụ na agbara ha, ụfọdụ ụmụazị a na-epe mpe ya ụgha nala ma ọ tụta gị ime. Imagine ọ bụrụ na mmadụ gwara ha ekwekwana ka nwoke rịa gị elu without eji okpu, no matter how vulgar ihe eche na nwa ya na ịgwa ya ife dị otu a na hey niile achọ ka imebie nwa ahụ, mana ịma na this is the reality rocking around your house, that it is bound to happen if you keep quiet. What if you have prepared that child to say, even if you can't, if there is any chance for you to do this, make sure that na onye ọbụla go na na-eme na unu use protection, where the need to use protection, where the reason why he or she must use that protection, where no nwere chances of ibute ọrịa, where no nwere chances of ịtụta ime, where the level of ọrịa o nwere ike ibute. It will help that child to be on alert. So this same thing unu na-ekwu na nke Zion wo, the main reason why some pastors are shying away from realities. So Evangelist Ebuka Obi teaching you realities which you know that it is happening now, coming from the altar, it is now a crime. Afụrụ m agadi nwaanyị nke nọ Belgium, eh, as old as you are, you can still not put one or two together. Ịnụ na ndị mmadụ na-ekwu okwu, ịpụta soro ha kwuo okwu. Yeah? Can we at least reason before we talk? It's high time preachers, prophets, pastors, we begin to teach people about realities of life. Yes, having family problem is a reality. It is happening everywhere. It's high time people begin to learn from other people's experience so that it will prevent future occurrence. It will prevent future occurrence. Eh? Unu na-ekwu ee na-apụta agba di na nwunye na-anwụ ọngụ gụ na nwunye gị na-anụ ọgụ na ya dị ebe unu bi, unu na-anụ ọgụ na room ọkwa ahụ ịkụrụ nwunye gị anya za iche na ndị mmadụ anya fụ ya n'ilo ọkwa. People ma niile eti nwunye gị ife. A lot of people around your neighborhood ma niile eti nwunye gị ife. Eh? A lot of people around your neighborhood mana nwunye gị na-agba n'ilo, mana na ị na-agba n'ilo, mana ife niile ị na-eme. So now Evangelist Ebuka Obi, he create a wonderful avenue, and believe me, almost all the cases he has treated, ha ncha niile, he handled them accordingly. Almost all the cases he has treated, he handled them accordingly, bring the situation into normalcy. Ngụnwa na complain, are you looking at the result? Is it not time we begin to call a spade a spade? Call a spade a spade. Ka ọ ya wọnwụ na onwere nwoke na-akpa agwa ahụ n'ụlọ a na-ekwu na nwoke atabụghị atụ for 2 years, ngụnwa na-asị kedu ife a ga-eji ekwe nwoke atabụghị atụ for 2 years? Ezigbo ife ka ọnwụ, ezigbo ife ka ọnwụ. Nwaanyị na ha ya etiritie ka ndị atabụghị nyaahụ wee malụ n'ọgụ na nwaanyị bi n'ụlọ ya ata atụ. Take me as I am. Nwunye gị ụdụ nwa ịtabụghị atụ for 2 years, everyday ọ na-ekuru ọnụ isi, mana onwe ha ka o si wee buo nwebere ibu ị pụọ jee chọba ndị dị pịnọ pịnọ n'ilo. Ịfụrụ ya ada ahụ ahụ as a man, ya ada ahụ ahụ na-etake care of yourself, for your wife, for the comfort of your wife. Evangelist Ebuka Obi kwuo ye ọnwụ na okwuru alụ okwu oye ọnwụ na okwuru alụ. Gwakene m, every single thing nwoke a na-ekwu n'ọnụ abụrụ ife nwa ya onidere ịnụ. You need to hear it as a husband. Your wife needs to hear it as a wife, and when two of you apply it positively, you get a perfect result. Unu na-agbagharị nya agwa mmadụ na ọ ya anwụ ọ na ịma hụ na reality of life is that all of us must die one day. Yeah? So we should prepare ourselves to start accepting these things. Yes, we should prepare ourselves to start accepting truth. Start accepting truth. Na-emekasịsị na ife unu na-eme, it's not making sense to me. I have to be honest with you, to you all, it's not making sense to me. Yeah, because share this video, go and follow. Ọ bụrụ na ị na-watch this video, jee follow my new page, Ezugo TV. Go and follow Ezugo TV. Ọ bago 1 2. Yes, jee go and follow Ezugo TV, because ebe ahụ ka nke wu ife ya adazi eme. Ịghọtago? Jee follow Ezugo TV. Eh? So it's high time we start telling ourselves the truth. Truth is bitter than ide paint words and paint yari words while you know it is happening. Ịtagbu atụ for 2 years, a man of God kpọpụta ụnụ nwunye ya bịa ewepụta ahụ ka ewelu wee kụziere ya akwụkwọ, werukwa ahụ wee kụziere ụmụ nwoke ndị ọzọ, maka ụmụ nwoke na-eme alụ, because no believe na etu ọnwụ na ọdụna nwaanyị nwaanyị supposed ya accept. Ụfọdụ ụmụ nwaanyị na-emekwa ọnụ ha dị ịya ada elebe onwe ya anya, ọnụ ha dị oruzgadi onwe ya ozugbo o dorezie ahụ n'ọnụgodi na omerigo ọnwụnwa. Ee, ọ marozi na di ya nwere ife ọfụ gasịrị n'ime ihe mgbe ọ na-achụ ya, that niile dịrị i maintain kwa those things ka i wee sustain onye. Ịghọtago? Those are realities. Ịya ada anụ na Zion ground. Ee, ịya ada anụ ya na Zion ground. Ee, jekwa gee ntị na preaching na Apostle Salesman. Iru ebe ahụ, what that man is preaching is what we do on a daily basis. Yeah? Yeah? Most you people complain about anything. Most you people complain about everything. Eh? I learn a lot. I learn a lot from Holy Ghost Court. You should endeavor to follow that Holy Ghost Court with positivity. Be positive when you are following that Holy Ghost Court. Wipe bitterness and hatred from your heart. You will understand what is happening. You will understand the level of what that young man is doing there. Learn from it. Akpọchisina ntị. Agaghị ịda akpọchi ntị a ka o ejewo ịya afụgo ebe mmadụ mee mistake. I repeat kwa the same mistake because na ịkpọchiri ntị. Ihe a n'ife ị na-eje agba onye karụ onye ma na ọkarụ, ị na-eje agba ya mgba. Look at even Father Webe still complaining about the same issue. Eh? Ịmakwa na suppose ide enwe ide host program na chọọchị anya da akpọ marriage counseling. Yes, because in wash here in our societies today, one of the greatest issues a na-enwe na our societies today na awụ marital problem. Ọ na-elead to ụmụazị gafe agafe, ọ na-eme elead to early ọnwụ, ọ na-elead to a lot of menace, ọ na-elead to ohi, because na nwoke nụtara nke onye anya nke onye oke ọchịchọ, nwoke nụtara nwaanyị oke ọchịchọ, nwaanyị oke ọchịchọ ahụ nwere ike imegide nwoke ahụ o jee zuo ohi. Ọkwa ma marriage problem enweghị ife ohi eme n'ụwa. So churches supposedly dey pay attention. Let us handle these issues from the church now to allow this matter getting into public. When Evangelist Ebuka Obi is handling such issues, the public are not allowed. When you leave it open for the public to put, oh, ndị a na-agwa nka, ndị a na-agwa nka, ndị a na-agwa nka, oge ahụ ọ go matter for public discussion. Ndị mmadụ a na-enye several, mana nyanwa wolu the guidance of the Holy Spirit, he will maintain that peace. And whether na mgbe ekwuchara ya na efavourrụ nwoke ka efavourrụ nwaanyị, the most important thing wụ ka e nwee that peace. Let that peace be achieved. That is the most important thing. Mana ọ bụrụ na ị hapụ public ntu esi eme okwu abịa ha ọpụta na Facebook, etake side May nation and the Judy nation. Ịghọtago? Onye a na-ekwu, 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 onye a na-ekwu. We should appreciate Evangelist Ebuka Obi for a fantastic job he is doing to unite families, broken homes. Ị nọrọ na-akọ akụkọ, ị nọ na-akọ akụkọ. Ugboro ole ka ị gwagolu Judy ya na kpuo? Ugboro ole ka ị gwagolu May ya na kpuo? Ugboro ole ka ị gwagolu Ọbasi ya na kpuo? How many of us has told these people to go in? And ndị akwụkwọ ọgụ ka ha na-anọ na Facebook. Ịfụzie ebe ọ na-eme wepụta mata edozie ya edozie, ị nọrọ na-ekwu si emezina, si emezina. It's high time we start telling people the truth. Onye ka m ji wee sị, it seems like na Zion Ministry is one of the churches, is one of the congregation, let me use, not use churches because it's not a church, is one of the congregations that God designed, one of, because that is not the only one God designed to meet the need of this end time, because na this end time anyị nọ na ndị mmadụ ada anụ eziokwu. A couple pụtara na social media, na page, na chọọchị, na chọọchị ebe a chọrọ ime ekiri ha peace. Nwaanyị complain na di ya atabụ ha atụ for 2 years. Ngụnwa nọrọ n'ụlọ na-ekwu, "Why should you people bring it on social media?" So you want only two of them to learn a lesson from that issue? You don't want other couples out there? What is the essence of church? Kedu ife kpatara na ndị civil organizations a na-solve issue, they bring it on Facebook? Kedu ife kpatara na ndị human rights activists a na handle issue, they bring it on Facebook? The only reason why they are bringing it on Facebook is to serve two purposes. Number one, for the interest of the two people that are involved. Number two, for the future occurrence from different people that are passing through the same experiences now, so that you can learn from this. Ọnwụ na na-eti nwunye gị ife, ifu ebe nwoke na-eti nwunye ya ife fụ ọnọdụ edererie ya etisi, ọwụ na-ewu nwaanyị nwere ebe isi emeta ya, ifukwa ebe esi wee handle that woman, ịkwanyere onwe ya ugwu. Is justice is supposed to be for the two parties. If it doesn't serve that purpose, it is not justice. Yes, ọnwụ na mmadụ bịa zuo ife oke taa, i wee kpuje onye a court, wee succeed in successfully jailing that person, you have achieved two things. It is justice for both parties. Justice for you in the sense that na recover ife gị ezuru ezu. Justice to the person zuru ife in the sense that na he has been taught a lesson that stealing is not good. So whether he accept it or not, that lesson has been passed. That is why nji wee say na justice na-eku both ways. If it doesn't serve that purpose, then it is not justice, it is selfish. Yes, any justice if favor only one side is justice is selfishness and oppression. It is not justice. So what Evangelist Ebuka Obi is doing and why he cannot call them to the office is because there are thousands and millions of people that are passing through the same thing. They need to learn from that experience. Hapụrụ that young man aka. All over social media every day, di na nwunye a na-anụ, a na-agba, di na nwunye a na-anụ, a na-eti ọkpọ, ị na-awụ ochie, ọ na-atọ gị ụtọ. Ejide ichie je na-eme alamala na-evide anyị na-ekwu okwu. The woman nwụrụ na di ya, that woman ekwuru na ọ na-agba n'ilo, ma ụmụ ya doro anya na ọ na-agba n'ilo. Nwụrụ na that woman na di ya bịara Holy Ghost court, perhaps Evangelist Ebuka Obi or Zion aka settle her that matter, that woman will not have the time to go and start looking for that love elsewhere, to the point that no lose guard n'onwe ebe ha mechala alamala wepụta na Facebook. Ụmụ ya anyị enwe such kind of views anymore about their mother or their father. Now they have keeping it secret all this while, and the fast forward to today, kpọrọkpọtọ agbana n'ihu efi. Ụfọdụ, the act of keeping it secret a lead go to early grave nwaanyị maọbụ nwoke. Onye nke ahụ ehuru mmiri ọkụ wụrụ na ha bịara, ehuru mmanụ ọkụ ka ọgụnụ wụrụ na ha bịa Holy Ghost court. Anyị ehure mmanụ ọkụ a osinachi wụrụ na ha bịa Holy Ghost court, ọ ya hụ a lot of issues wụrụ na ha bịa na Holy Ghost court today, ọ na ha wọshiri ya mụta ife. All those things would have been prevented and avoided. Evangelist Ebuka Obi need the medal for the wonderful work he is doing at this particular time. That is why I am made to believe that he is working under a serious anointing. Hapụ maka ndị chọọ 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 na ndị kwuru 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 kwuru, eh, then akpọpụta gị ịchọghị ikwu okwu, imechi ọnụ, onye bịa gbọdo aka n'ọnụ gwa na ihe ekwuriri okwu. For you to come out there and air ife ị chọrọ ikwu, ife ikwuru abụrụ ife people ada afụ in their marriages. Yes, o nwere ife kwuru na Holy Ghost court taa as an adult wuwu ife ọfụ ka ọwụ ịma na ọ na-eme ọ nke nnụnụ na-ekwu na ọ na-eme di pụta ha ọtọ nụọ ya magoro ọmaka ọmaka ọ na ịma ọ na ife nwoke ahụ na-eme edo ịkwụ otu ịdakpu nwaanyị adakpu. Ọ na ịma ọdị ife nwoke ahụ na-eme edo ịkwụ ọtụ ịdakpo nwaanyị adakpo, and ọ bụrụ na ọhụ ntụ ahụ esi wee handle ya na Holy Ghost court, ọ ka ya ada filu na ife ahụ nwaanyị o ji ego eje n'ụlọ na onwe right ime anything na ọ ya eme na private property ya na ịya gwa ka ọ esi wee use property ya. Have you seen now, through the way that matter was handled in Holy Ghost court, you have learned, you have learned na na akwa ha na ọlụ akwa wee rụwa ọlụ ya nụkọta bute ji jee n'ime oke ọfịa tinye ji n'ala ịya ekiri ya ana ebe ya eti ji mee nya. Ụfọdụ na-emecha ana nya tisha manu na ana ana adụfa nya iwe. Ịghọtago, ife niile enwe process. Nwaanyị pụtazie ebe a na-ekpe ikpe na Holy Ghost court wee kwuo ihe esi na okwuwara ọnụ, mana ịma na a lot of ụmụ nwaanyị na pass through that pain in their husband's house. Ị chọghị ịma mudu nwunye ụlọ, ị chọghị ịma na unu nwere ife ihe mepụta ha ozugbo, because na ife iru nọọ nwaanyị na-anụ anụ ịtọghị ọgọdọ were imike ha ozugbo fịọwi, maka ị na-eti ihe n'oghere, ị na-eti ihe n'oghere everyday. Nwaanyị anọrụ n'ụlọ na pass through pain. Onye ka onye je kpesara? Oje kpesara ụmụnna, ụmụnna agwa n'ọlụ ka ị na-alụ. Oje kpesara nne na nna, nne na nna agwa n'ọlụ ọrụ ijeru ka ị na-alụ. How else ka a esi wee kọwalụ nwoke a that you need to water the ground before you cultivate, if not Holy Ghost court merie? Court of law can may not issue that one because they will go straight to divorce case. Unu wọtara unu nọrọ na-ekwu okwu. Kedu ife a na-ekwu na Holy Ghost court a? Gwa m ife ahụ Evangelist Ebuka Obi na-ekwu like ọ na ọ gwara ya niile eji ile asa efere. Ngwa, jee sama sama. Ọkwa agwago m ya mbụ, sama ịchọghị ịkwụsị ịsa sama. Onye ji wuru ma imi gị wuru ma anya ụfịa wee n'ime, maka na ebe isi bi ụwa ka ị chọrọ isi wee na were ile gị, wuru ma ntị gị, wuru ma anya ụfịa wee ihe n'ime ebe isi wee bi ụwa. Ọ gwara ma ndị na-eji ile ha were asa nwaanyị efere, okwuo ya ọwụla alụ, ma na ife okwuru uwe ife ma na eme eme. Ọ bụrụ na ị chọrọ ide eme emebe ihe, ọ bụrụ na ifilu na you need touched by ife okwuru, ị chọrọzi ime imetebe, that does not change the fact that na ife ahụ okwuru uwe alụ, okwu ha alụ, ife okwuru uwe ife na-eme eme. Ife okwuru uwu ife na-eme eme. So let us quit this thing. Share this video, invite their people to follow this page. Bikonu, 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 bịanụ follow page a ka m control oke ọla na-abata na. Ịghọtago? So a na-ekwusi ekwu na ekwu na ekwu na ife a na-emebi, si ekwu na si ekwu na ife a na-emebi, not until na-ebi ebe a gwa m kelu otu mkpụrụ ife ị na-anụ na Holy Ghost court wuo a strange something to you, abụrụ reality na-eme eme. So ndị otu Mathias, ndị na-adụ against preaching Evangelist Ebuka Obi, because unu nwe okwu ọzọ eme ọzọ, let us agree that the foundation of the teaching of Matthias is based on reality. Yet, ịbịakwalụ fụkwa a pastor that handles reality, a pastor that is not hiding the fact that na na-enwe family problem. It is real. According to the teaching of Matthias, we should face reality instead of using scripture. Ọ ka mma na Evangelist Ebuka Obi pụtara sị di na nwunye a na-enwe okwu, "I declare the Holy Spirit to come upon your family." That is exactly what Matthias is preaching against. Eh? That is exactly what he's preaching against. If ọ na-epreach about wo na di na nwunye ahụ na-enwe okwu, you should accept the reality that na problem na-adụ na marriages. Number one. Number two, na problem do na marriages, it needs to be settled for peace to reign. Now you have seen a man who is an epitome of reality, who is a true man practicing reality. You are still complaining. Kedu ife dị ife ahụ anyị emelu ụnụ obi eweda ụnụ mma? Ngwasa anya, kedu ife anyị emelu ụnụ obi eweda ụnụ mma? O wee kwukwa the reality na na-eji ile amaghị na ọwa asị ọ dị eme. Gwa m ife ọ na-eme na ọ na-eme. Nwoke pụta, ọ ya ma na nwaanyị nọ na mood, ọ ya emetụ nwaanyị aka ka nwaanyị nọ na mood ka e wee mebe ife nwanụ, ọ fịapụta amụ fịawu because no firu na container ọ tụrụ atụ. Ọ na ọ dị eme na nwoke ya ede eme. Ọ pụta, o jee kpatacha ego pụta, o were eje kpọkọwa ụmụ nwaanyị instead of ijie wee je provide for family. Ọ na ọ ha eme na nwoke na-abịa do hostile to ụmụ ya. Ọ na ọ dị eme na nwaanyị na-abịa poison mind ụmụ ụmụ ya against di ya, nwaanyị nwoke poison mind ụmụ ha against nwunye ha. Ọ na ọ dị eme na-enwe different broken homes for over years. Ọ na ọ dị? Can you tell me one single thing ị na-anụ na Holy Ghost court ya wọwụ na ị chọrọ ịdụ positive about this life, ọ na ị chọrọ ịbala onwe gị uru n'ụwa, ọ na ị chọrọ ịdụ useful to your family, ọ na ị chọrọ ka generation will do proud of you? Gwa m one single thing ị na-anụ na Holy Ghost court were fabricated. Are you saying that people should not come out? Okay, what you are saying is more like na-enwere case ebe adakpuru nwata. Do you know what some parents has done? Sọsọ ka ndị mmadụ ghara ịnụ na adakpuru nwa ahụ, ha ewere zochie ihe. That child ewee na-anwụ in trauma do capable of damage life ya. So if you are such a parent that doesn't want that fate to befall your daughter and you take that matter to the police, are you going to stop the police from updating the members of the public? Then ọnwụ na onye ahụ gbara ọsọ to declare that person wanted and tell them the reason why that person has been declared wanted. When you get that justice against onye ahụ defile nwa ya, you have succeeded in bringing the sanity of that child back. You have decided in nya iwerukwa that child tinye back into the society. You have decided in teaching thousands and millions of men out there that in if this young man meru do bad, a lot of lesson ya do past. So ọ bụrụ na ị na-asị si zochiwe family, kedu ife a ya eme nwata mmadụ dakpuru adakpu? Is that not the reason di ji wee na-edine ụmụ iji afọ nwụrụ ya izochiwe nsọ ka ị ghara ibupụta di gị n'iro ka ndị mmadụ ghara ịma na ọ na-eme ife dị otu a, ọ ka ikpuchie family name ụnụ ifugo? I think we should celebrate Evangelist Ebuka Obi. Let us celebrate him. Onwe ebe ohe agbara ngụ n'ụbọchị owu na o nwere ebe m fụrụ ọha enweta ọha emeta ya. I know what to do as a blogger. Ewetara gị mata na Facebook, ịma mata onye a na-ewetara m ụfọdụ study share, asị m kelu the adverse effect or the lesson ya pụta from this. Nnenere enenecha, asị m okay, maybe it's not worth it. Ịghọtago? Because I believe in that anything with justice, it must serve two purpose. And don't even ji agwa, and that is why you see me stand ebe m kwụ na case Ogechi, because na afụgo m na justice ya is just one side. It cannot serve two side. Ọ bụla justice, it is oppression, it is victimization. Ịghọtago? It is victimization. Ife eji akpọrọ onye zuru ohi kpojee na remand custody or kpojee na prison nwụ ebe ahụ wụ a correctional facility. You are also doing that person a favor by taking that person there, but there must be a lesson. And that lesson should be able to serve both nwa nke gị na onye nke azụrụ ohi, maka onye azụrụ ohi wụ nwa nke mmadụ. If your children are not able to learn from the behavior of that man, that na any day ha mekwara ife onye a mere, that they will find themselves in that position, it is not a lesson. It is useless, because the main aim of sending onye gburu mmadụ to prison is not solely for justice for the family onye gburu egbu. It is to set the record straight to the members of the public that committing this kind of crime, that look at what will be your fate, to stop future occurrence. That is why o ji wee ruo na nke Ogechi wee sị, if you are trying to say you are fighting against Facebook, ife a Facebook nke a, and you are supporting only one side, are you trying to stop that thing from happening, or are you just trying to shut one mouth up? Answer that question. Let us continue with what we are saying here. So Holy Ghost Court is 100% certified by Eric Ezugo, me, because it is serving its purpose. If you can tell us to forget that Ezugo, just like Waja Waja has always asked me, "Ezugo, ị na-achọ ịgba m na ife a ife ife ọma niile Mathias na-eme na ihe afụ ya?" You are focusing on the result ị na-afụ based on your ratings. You don't want to hear about everything ndị ọzọ na-ekwu. When it comes to Holy Ghost Court, I want you to focus on the result, because enwego tremendous, enwego perfect result. Let us continue. Let us continue. Yeah? So let us focus on the result first. Ọkwụ na ife m na-ekwu, anyị enwe sound here? Do we have sound here? Oh, Adora. Udo dị. What is Adora gazie na nnọ program do? Ụna na ife m na-ekwu? Somebody tell me yes. Anyị enwe sound here? Somebody tell me yes. Do we have sound here? Do we have sound here? Somebody tell me yes. I will continue kwa. Okay. Okenna sịrị yes. Another person tell him yes. Okay. Another person tell him yes. Okay. Yes, so yes, so Dalo, let us continue. So, Evangelist Ebuka Obi is on the right track. Unu disgrace is n'onwe unu. Unu a na-ekwugheri. Eh? Unu a na-ekwugheri. Ọ ife aka di na nwunye ya ezi wee kpudo onwe ha, megide onwe ha ka igbugbu sicha onwe ya, damage future ụmụazị, because ka nwoke na-egbu nwaanyị, damage go future ụmụazị, because na ọkwara igbuo nwunye gị jere nga, future ụmụazị ahụ. Adugo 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 wasted like that. Some of them will suffer after effect of that even when they get married. Na ọ bụrụ onwe onye ya abịa nụrụ onye nne egburu nna ya, ọwụ ka egbukwe he ifu ebe a na-solve the problem, solution ground ya wụwụrụ mmụọ kịta. Ịmarụ problem ahụ ị na-enwe, eh? Camp of Love, I greet you. Ịma problem ahụ ị na-enwe, if you will not go beyond ụfọdụ ka di uwu ka di uwu a drunkard, ụfọdụ ka nwaanyị na-aṅụ nkwụ. Eh? How else can you say that niile follow teaching Matthias if you cannot clap for Evangelist Ebuka Obi? Eh? If you cannot, ah, King's Occasion, I greet you. If you cannot clap for Evangelist Ebuka Obi, how can you say that you are doing that that you are following teaching Matthias if you cannot clap for Evangelist Ebuka Obi for handling issues, such marital issues practically? Yeah? For understanding that marital issues need the practical solutions and not mainly spiritual solutions. Yeah? Not mainly spiritual remedies, but physical. He handles the physical so that the family will experience peace and the members of the public will also learn from that experience. Yeah? A na-ekwukwu nwaanyị soro pụta na-ekwu ee di na nwunye, di na nwunye mba, gụ na nwunye tiwe ọkpọ na mall, gụ na nwunye pụọ na mall ije goro ife, nọrọ ebe a tiwe ọkpọ. Unu na-eji fence gbachie ebe ahụ unu nọ ka ndị mmadụ ghara ife ebe unu na-eti ọkpọ. Ịnọrọkwuna na wedding chi jụla makpọ nwunye ya anya, ngụ nwa nwaanyị anọrọ na express embarrass ya di. Ee, kedu ife fọrọ? Ee, kedu ife fọrọ there? Tell me. Onye fugoro 99 goro ka ọ fọrọ ka ọ wụ 100, efugo 99, ka ife ọ fọrọ ka ọ fụ 100. Ọ ka hụ mma na ụmụ nwo nọ na-watch positive program dị like that, na-afụ na ife divorce ya cause, na ife nke ya cause, na ife nke ya cause. If you must divorce, let it be for a real reason. Eh? If you must divorce, because Evangelist Ebuka bịa nọkwa na kwuo reasons and ebe o nwere ike isi divorce gaba on. So can our churches now start handling real issues in a practical way? Can our churches now start doing that like Evangelist Ebuka Obi? Evangelist Ebuka Obi nọ na nkwa nkwa nọ na nkwakịrị kwukwo. Ịghọtago? Don't criticize for the sake of criticism, ka ọ nwere na criticize. I watched what Ejike Moment of Truth posted. Nya ka m ji wee mara na ife some of you na-eme n'ebe Evangelist Ebuka Obi n'ọwụ unu jos mara ma na-aṅụ Panadol n'ọwụ isi na-awụ onye ọzọ. Ọgwụ m na-ekwu ọdụ ka asị na m a na-ekwuka ma na-ewere na m anya onye ihi nwata ji enyo ife wee nyoo wee fu hatred na the mind of so many of you who are criticizing without any direction, who are criticizing without any fact. How can Ejike Moment of Truth claim that he is practicing humanity, that he is neutral, that na okwu ebe okwu ebe a? You are encouraging Matthias to keep insulting Evangelist Ebuka Obi and leave Father Mbaka. Have you seen? No matter how you try to hide yourself, ka ndị mmadụ ghara ịma what you are up to na Facebook a, you must always find a way to showcase yourself. You want to know ọ anọ ụtụtụ ya atụghị wee mee ya. Ịghọtago? Look at ife Ejike Moment of Truth delu. Jee gewe ndị mmadụ ndụ na Facebook. Ịpụta na Facebook, ịbịa kama ị abịa na Facebook, jee na pages ebe ya wụ ije mụrụ ife. Ị na-eje na pages ebe ka mmanụ na ụdịrị itige, ka mmanụ na ụdịrị itige. Ehe, gee ntị ka ịnụ advice. Ọkwọ somebody ntiri picture ebe m bupụtara isi mmadụ na-abụ wee dee isi ndị ụkpọ. Ịghọtago? Dee ife ndelu. Ọ bịaruo ebe a ka nje buru ụzọ gosi advice o nyere m, ka nje buru ụzọ gosi advice Ejike nyere m before m agụ ife m chọrọ ego, ka i wee mara hypocrites everywhere. Ụnụ na advice Evangelist Ebuka Obi, ụnụ na advice onye ka ụnụ mara ife, ụnụ na advice onye nọ 100 miles, eh? Onye nọ 100 miles above all of you, ka ị na-eje ka ije advice ya. Eh? Gwa duo onwe gị first before i wee jee ịdụ onye ka mara. Duo onwe gị first ka m gosi gị advice this hypocrite nyere m. Ụnụ na-abịa ịkọnde every onye ọbụla, ma oke ma ngwere. Chọrọ advice Evangelist Ebuka Obi. Ị handle bụ your immediate family, no a man sitiri na coordinate the affairs of millions of people ka ijere ije advice. Kpede ekpere ka Chineke nye the kind of grace o nwere. Iche na onye ọ na ya handle nwe ife ọ na handle ya ka m gosi m na-efolo ha ntụ nsi efolo ha. Ụfọdụ a na-asị, "Ezugo, take it easy. Sometimes you are sounding so aggressive," or this aggressive to go to ndị nwere ụbụrụ ka ndị nweghị ụbụrụ. Eh? Ọ ndị nwere ụbụrụ ka ndị nweghị ụbụrụ. Eh? Kelee ebe ahụ mmerụ video maka isi ndị ụkpọ ka m gosigo advice Ejike Moment of Truth nyere m ka i wee ma ka m wee jee gụọlụ ife ode ife odelu ife ife nya. You cannot ife ọnwa ikuku nwa ikuku bịa, ọ na-amịgharị. Mana agwara m gị, God must keep exposing you people. No matter how you try to hide yourself, God must come out one way or the other and expose you. Ya ma mgbe iji wee gosi your true color. Somebody chetara m, chọtara m post ebe ahụ mmelu maka isi ndị ụkpọ. Cheru, kerie kerie kerie. Ehe, oke na ya ebe a. Ehe, afụgo m ya. Ka m gụọrọ ụnụ advice Ejike ozugbo m meperie advice Ejike. The post kwuru sị na ife the post kwuru emem na the post sị isi ndị ụkpọ, one is a blogger and the other bụ father. Aside their head looking similar, because what else is similar between two of them? Abeg, make person shake Zenko head for me. If I even post na advice Ejike nyere m ka ọ fụrụ ya, ọ sị m, "Ezugo Global TV sir, this is no longer constructive criticism or admonishment, etc., but seems like indirect and constant bullying. I know you don't hate them, but you should do it more diplomatically, even as a Christian that you are. There are many ways to pass information to people, even to achieve positive result, than creating unnecessary enmity and rivalries. If they did something wrong, etc., you can go straight, digest the issue, analyze, etc., and subsequently pass the message to them. It would yield better result than this way. Unfortunately, most people won't agree with this. Christians should live by examples. This is why I keep telling people that what most of us are doing here is totally different from the true Christianity. You have the right to disagree with Mr. JPAC Comedy or Father Webe, etc., but you can do it better than this. I am not defending them, but I am telling you the raw truth. I am telling you the raw truth because onye ọ na-ekwu eziokwu a na-akpụghịsị ọnụ na-anyagasị ọnụ a na-ekwu eziokwu. Yes, you have seen me doing the same thing to other people, even men of God, but I hardly go this way. And in most cases, I do paraphrases. I do paraphrase their words or tabled out where I perceive they got it wrong. However, change is constant. As I changed the way I used to do it, you are entitled to your opinion. You might be right, while I might be wrong, okay? You can edit it and remove the okpo from it. Whatever thing they are doing, they have nothing to do with where they came from." Okay. Now, na ife Ejike Moment of Truth delu kịta. Ejike Moment of Truth. Upon na people are advice ga-enye jee delete ya na ọ galụ against ife ọjụ na ọ ya delete because the hatred is real. You cannot claim to love who you don't love. Oge ọbụla ị pụtara na claim na love Evangelist Ebuka Obi, you don't love him. Anyị maghị ọ pụtara 9 hours ago de "Matthias, I will advise you to reduce the way you speak about Father Mbaka. He is not the only one doing church of a thing. Stop comparing Mbaka to the Caro White pastor in Lagos. Mbaka is arguable a great force, even with sound teachings. You can't compare him with the guy man in Lagos and Caro White pastor. It's an insult to his status to have you forgotten the prime. Have you forgotten the prime Mbaka? Is it because Mbaka doesn't react like others? Mbaka doesn't boast with legal team or have online bloggers. Mbaka ministry has been in existence for years and we hardly have problem. You hardly see Mbaka doing all this local arrange like the guy man pastor. So please, a good dance knows when to leave the stage. The point here is that Matthias shouldn't focus only on Mbaka because there are thousands of charlatans out there. We have thousands of charlatans in Nigeria. You can talk about them too because all of them are into the same business. Mbaka is not jealous of anyone. Everything have time, just like doing Father Eden's time. Mbaka is bigger than what most people are thinking just because he doesn't react to issues. So, what do you understand by ife odele ebe a? Ana m ekwu maka isi nkwọcha mmadụ, esi m na mụ na-aga extra mile, but here you are talking about onye na-ete Caro White. Ịghọtago? Here you are talking about onye na-ete Caro White. You are also encouraging Matthias to continue ịda akọ Evangelist Ebuka Obi ọnụ. Ya hapụrụ ụmụ Matthias. Hypocrite. I am glad that finally Evangelist Ejike Moment of Truth finally agrees that na-enwe miracle. I have constantly asked him a question na my page mgbe ọ na-abịa around. Njụọ ya sị ya, "Ejike, enwere any real man of God? Ejike, o nwere any real man of God?" Ọ sị na enweghị, na ha ncha niile guy man. So if he is admitting today that na Fada Mbaka wụ a real man of God, number one, na Fada Mbaka adịghị eme arrange, number two, what it means is that na onye Fada Mbaka, nwatakịrị Fada Mbaka kwuru o kpere ekpere o si n'ọnwụ binie, na our God do capable of raising onye nwụrụ anwụ. If he can agree na Chineke, na Fada Mbaka ji Bible wee ghọrọ mgbọ, it means that na enwere ike dị na Bible. It means that our God is capable of protecting us. If he can believe all the healing, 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 healing and miracles that is happening na Adoration Ground, if he can believe that na the testimony of the current governor of Enugu State about God healing him of a deadly ailment ojechala obodo oyibo a treat to him, if he can believe that all these things are not arranged, what it means is that he has been fighting with the truth all this while. Have you seen why you will end up making yourself ofeke if you refuse to know your boundaries here on Facebook? I cannot pretend like you people because I want to be hammering. I don't even want to conflict myself in any way na this Facebook. I don't want to be nya can conflict ye ife m kwuru n'ọnụ ma anywhere na Facebook. I cannot do that. And that is why I cannot be Ejike Moment of Truth. I cannot even behave like Nwikuku so that I can be able to stand ebe m kwụ wee na-agba ife m na-agba ka onye ọbụla mara na ife m kwuru n'ụtụtụ ka m kwuru n'efi. If there is need for any change, you will know the reason for that. I don't need to be mischievous. So you are agreeing with us today that miracle exists because Adoration Ground Enugu is known for miracles. Nobody has ever accused him of doing arrange except the time ọ na-achọzi ka ọ gwa anyị na the same thing a na-eme na ministry ya a na-eme na ministry ọzọ, na nke ọzọ ọwa arrange, nke wụrụ real. Anyị wee gwa na ọ wụrụ na nke ọzọ ọwa arrange, ị ma na nke ya wụ arrange. Yes, ọnwụ na prophecy a na-ebu na the other ministry wụ arrange, ị ma na nke ya wụ arrange. Mana ọnwụ na ọma na God dị capable of ime onye nwụrụ anwụ na chọọchị ya obi nie, do capable of imekwa the same thing na another person's ministry, then it means that no acknowledge the fact that na our God is wonderful and our God is a miraculous God. Likewise, what you have confirmed to us here. You have rightly confirmed to us here that miracle do exist. Can you begin now to teach Matthias that miracle is real? Do you know the levels of miracles that has been recorded in Adoration Enugu? Do you know? Do you know the kind of miracle that has been recorded in Adoration Enugu? If you are saying that in everything I remember, I don't happy you because, like I said, if a justice cannot serve two parties, then it is either program to oppress or to intimidate. So since Father Mbaka is a reverend, is a priest of God, and Evangelist Ebuka Obi is a prophet of God, you have only succeeded in serving this to the two parties. You have made people to believe or know that God is capable of performing miracles. You have given Kedu ife a na-akpọ ya? In fact, ị confirm gụrụ ndị mmadụ that the God of yesterday is still God of today. He has never changed anytime. That is what you have succeeded in confirming. Don't think that because of ekwulu na anyukwu that you have only ended up in telling people that an Evangelist Ebuka Obi is this, that the issue Matthias nwere is that miracle doesn't exist at all. And he has tried every means possible to tell people how miracle is all scam. And the you, Ejike, has always tell us, na ịbịa na Germany, be ndị ọcha, if you come to America, na ndị ọcha believe only, can you show me a man of God be ndị ọcha heal onye do cripple? Are you aware that many cripples enyego e receive go healings ha na Adoration Enugu? Are you not aware that na ndị kpuru isi afụgo ụzọ na Adoration Enugu? Are you not aware na ndị chi crutches bi Adoration aghasa gị na? Are you not aware that na ndị dara ogbi kwuru okwu n'Enugu? Are you not aware na onye nwụrụ anwụ na-akpọdiri ya n'Enugu? Are you not aware na enwere so many people nye testimony of financial breakthrough n'Enugu? Or na ịdụrụ aware? Does it mean that all these things now are happening, that God can do that, but only through Fada Mbaka? Ana m ajụ gị ajụjụ. Ụnụ afọ bụ ife unu mere onwe unu. Tele na onwe unu ule na Facebook. Ọkwa nọ m na-emele. Tele na onwe unu ule na Facebook. Unu chọrọ ịdụ popular. Unu chọrọ ka unu na-agafusi okwu na Facebook. Ya wuru m ife alụ na m na-eputu a personality that is not my original lifestyle na Facebook because I want to impress who? Onye ka m chọrọ impress? This life is my personal life. If I ruin it today, I will be the one to suffer for it. So why will I keep talking from both sides of my mouth? You thought na imere that video, na imere that post, ka i wee were wee humiliate your so-called Caro white pastor. But you have just ended up proving to people that you know that miracle do exist. That is my happiness. And you have also succeeded in telling us that if you na Facebook, we are only doing it for the side that you have taken and not for the real fact that you wanted peace. By encouraging Matthias to continue insulting Evangelist Ebuka Obi and leave Father Mbaka, because to you, Father Mbaka is more than, he's a force to reckon with. What else makes Father Mbaka a force to reckon with, if not that he is highly, highly spiritually giving? If not that he's highly spiritually giving, the same spirituality in us no dey exist is the only reason why you are saying that Father Mbaka is a force to reckon with. Apart from the teaching in Eku, not being only the teaching of Evangelist Ebuka Obi nka, Evangelist Ebuka Obi nka, you have seen him to be an accomplice with you in your fight to Zion Lagos. Therefore, you have considered his teaching. Are you aware that in some of his teaching, he has tried to prove to the bishop in one of his teachings how powerful that holy sacrament is? Have you? Is that part of his teaching? Now, ọ bụrụ na bishop na-agwa na-eburu ife a mee ya etu a, ndị mmadụ ada eburu ife a mee ya etu a, ndị mmadụ ada, then nyanwa in one of his teaching is trying to respond to bishop na-agwa na ọ bụrụ na nke ya ada arụ ọrụ na nke ndị ọzọ na-arụ ọrụ. Are you aware that it takes only spiritual force for that ife a na-ebugharị to push people down, because na ogbu ha ka na obu ha ọkpa? Are you now confirming to us, eh? Are you now confirming to us that spirituality, spiritual indeed controls the physical? Eh? Agbara m ụnụ, unu ya eji aka unu tempogide onwe unu, because you people are not constant. You talk from both sides of you. Don't even think well before you come to Facebook to talk. Before m pụta na Facebook bịa mee any program m na-eme, ana m ponder on it. Onye kpatara ịnọkọta ịfụ ka m kwuru na m eme program na m abịa live so so and so so time, ya afụ nka m bịa live. I did it yesterday or 2 days ago. Ana m eme countlessly. O nwere topic m ekwu m e-treat, mmecha mma abịa later, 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 after one week or 2 weeks, abịa m treat that topic. I can now analyze here. I want to make sure that na mo understand that topic ọfụma, that na mo understand the implication of what I want to say. You need to be making point, and your point needs to be straight, except where you stand to be corrected. Because fixation sometimes is a disease. Fixation sometimes is a disease. You got to go. So have you seen now? I will still come on a full program to analyze you, Ejike, so that people will learn how not to be deceived. That is aside. Let us still continue in Holy Ghost court. You got to go. So ọ bụrụ na what I don't even understand is why most of you are more active. Most of you are more active in Zion pages than in respective pages ebe unu follow. Now let me tell you people, when Ebonyi Son started his criticism against the church and Evangelist Ebuka Obi, I told you people, say, na onye ọwụna sịrị unu biniri today to fight against the church or men of God, onye ahụ nwere ebe ọzọ ọ na-ebute ike o. Unu na-asị. Now, is it a coincidence that when Ejike started with this show of shame ọ na-eme na Facebook, pịara mbefe mara ife na-eme okpuru elu jekwe Matthias? That is where his royalty lies. He started, his body language started long even before he showed it for you to see. Ebonyi Son started his own before you mara ife na-eme o mego video na podcast, "My Lord Bishop is, my bishop is here to come and support us in what we are doing," na podcast o mepere. You have now seen that Matthias is his role model. In many of those videos ọ na-eme then against Zion, against Ndoka, he never for one day mentioned Matthias o. He never, "I'm not a supporter of Matthias." Remember their line: "I am not a fan of Matthias. I am not a supporter of Matthias." But at the end of the day, you have seen him admitted to you that Matthias is his bishop. When Waja Waja started, he made it clear to us that he is up for humanity. He did it for a long time before he properly aligned himself to the route where he's talking about. Look at VDM again. When VDM started with the fight against pastors and churches, I knew that there is no genuine Christian that will be against some of the things ha na-do against. Before you know it, somebody who is telling you that the spirit cannot do anything for you, somebody who is telling you that olive oil, that a apron cannot do anything for you, and he is trying to prove it to you. Eweluna ego ayọrọ ọnya n'olu jee for fortification in a shrine, and he is even proud to show it to you on Facebook. He is proud enough to show it to you on Facebook. Ọ na ngụnwa ahịa eru ngụnwa o mere ka i believe na ife iji ya na ife ị na-eji wee adụ ka ị na-adụ na ọ ha alụ ọrụ, mana nyanwa believe siri ike na nke ọ na-eme ime ọ na-egwu ka ewu ọnya ka o jido mkpa na olu mara ebe ịkwụ ikwurusi ike. Ekwesịla ka ha na-esu ito ngụ ịmara ebe ịkwụ ikwurusi ike. Gwa m ife dị iche na onye nye ego ayọrị for protection and onye yi apron for protection. Kedu ife dị iche na ha na-abụ? Ife dị n'iche na ha na-abụ ebe eji weta. Kedu ife dị iche na onye ṅụlụ olive oil na onye ṅụlụ holy water for protection and onye nye ego ayọrị n'onu for protection? Kedu ife dị iche between two of them? Ebudon TV, I greet you. Kedu ife dị iche between both of them? I am asking you. Ability for you to answer this question is what makes you an intelligent somebody. Stop speaking always out of emotion and sentiment. Be realistic. Be real and practical when you are analyzing issue. That is the only reason Holy Ghost court ji adụ ji agbaghala, because they are failing to be practical. They are failing to apply reality. They are failing to be sensible in analyzing issue to know that na ebe a na-ana adụ onye ohi ji ọdụ na ebe a na-ana adụ ka e ga-esi enye na ebe a na-ana adụ nwa nwere nne ọdụ ka nwa enweghị nne na ana amụta ife ọmụkwurie ọkwere okwu ndị Igbo ka ọwụ ebe a na-ana adụ nwa nwere nne ọdụ ka nke enweghị nne na-ana amụta ife. Ọmụwa onye Igbo ọmụkwuru okwu Igbo ahụ, so ị ghara ịmazi na the sole aim of settling that matter before people is for other people who are passing through the same thing to learn from it. What is the need for church if it cannot impact on people's life? What is the need for church? for those congregation, if it cannot impact on daily activities of people, njụ ọrụ ịza anya ka iwe ghara iwe m. Na-ajụ ihe ị na-aza anya ozugbo maka achọghị ka iwe wee m, achọghị ka iwe wee m. Eh, what is the need? Justice Fumi, ọ na ịda watch court Justice Fumi, ihe a watch na na-esettle marital issues na Justice Fumi's court, is it not a public hearing? Ịda anụ ya, ịda watch ya na anụ ya, ịda anụ ya, ị nọrọ na comfort of your home, ị na-watch ya. Do you know how many public hearing court, public court enwere for marital issues do na Facebook, do na net, ndị mmadụ na-edede? Eh? The aim of doing that is for educative purposes, so that other people will also learn from that, from others' experience. You must not wait until ọwụlụwụ iwee malụ, mana a na-agwa gị ya, ya anụ. I believe that ọ bụrụ na iwe onye na-esi ngọ, e believe na ị ka na-esi ngọ at this point, ị marụ na eriri ga-eri complete. Chegharịanụ, chegharịanụ. Ụwa na-achọ ikpu, mana ọ na-aya aghọta ife ịmacha ka a na-agbago. Ọwụrụ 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 wahala ka ọwụ, mana ịmakwu na ife a na-ekwu eziokwu. Ife ahụ a na-ekwu, ịmachasịcha na eziokwu. Kedu ife wasị dị na ya? Tell me, gwa m one line ihe ị nwere ike irefute nwu na ya, sị na ife awasị na ọ dị eme eme onwero. Then what is the need for criticizing what you know that is right? Tell me, what is the need for criticizing something you know that it is right? Must you condemn everything? Yeah? Must you condemn everything because na nụrụ ya from onye like you? Biko, may God bless Evangelist Ebuka Obi. Let him continue doing what he's doing. People call me from obodo oyiwo. Look at be ndị ọcha. Ịma how some of you ụmụ nwoke na complain about how you live with your wives, how the ụmụ nwanyị si complain of how they live with their husband, etu ha si complain of how they train their children. Ka teaching Evangelist Ebuka Obi na impact on so many families out there, even in that Western countries, and they are living in peace. They are understanding who they are, where they come from. You are not appreciating that. As a man go na nwunye gị bi obodo oyibo, I advise you to make your wife to follow Zion program. You will thank me later. As a woman go na di gị bi obodo oyibo, I advise you to make sure that your husband dey follow Zion program. Both of you will be glad in ebe. I have heard testimonies from people in regards to this, and I can tell you that no na-alụ ọrụ, and ọ na-alụ ọrụ gwogwo. Share this video. Aka m bụkwa nwanne unu nwoke Ezugo. Ịghọtago? Ka ụbọchị taa maara anyị mma. Daalụ.